Hi guys, ọ ka bụkwa Ada Ngaladu, Adaọma eji eje mba. Kedu ka eke si anyanwụ? Ama m na-eme ọfụma, nke onye chiri ya zere. N'ụbọchị taa ewetara m anyị ihe ndị bekee kpọrọ nature and environment. Environment and nature. Ndị Igbo kpọrọ ya ọdịnụwa. Asị m gịnị? Ọdịnụwa. Ụmụ ihe dịka chi si kee ya. Ụmụ ihe anyị bịara n'ụwa jekwasịcha. Achọrọ m ka anyị kpagodu maka ya, ka anyị mara ihe a na-akpọ ya na bekee, kwupụtakwa ihe a na-akpọ ya n'asụsụ Igbo. Ngwa ka anyị gaba. Nke mbụ nwere n'isi oche m enwere m rainbow. Igbo kpọrọ rainbow egwurugwu. Asị m gịnị? Igbo kpọrọ rainbow egwurugwu. Enwere thunder. Igbo kpọrọ thunder egbe igwe. Ụfọdụ kpọrọ ya agbalakata, mana Igbo izugbe ya bụ egbe igwe. Anyị nwere lake. Lake bụ gịnị? Ọmị. Ụfọdụ kpọrọ ya ome, ụfọdụ kpọrọ ya ọmị, ya bụ lake. Anyị nwee dew. Dew bụ gịnị? Igirige. Dew bụ igirige. Igirige bụ dew. Anyị nwere cave. Gịnị ka ndị Igbo na-akpọ cave? Igbo na-akpọ cave ọgba. Igbo kpọrọ cave ọgba. Anyị nwekwara sand, nke Igbo kpọrọ aja. Sand bụ aja. Anyị nwee desert. Igbo kpọrọ desert ọzara. Anyị si na desert bụ gịnị? Ọzara. Anyị nwere rock. Rock bụ nkume. Ịkpọ ya nkume, kpọọ ya nnukwu nkume. Anyị bịa nwee valley. Kedu ihe ndị Igbo kpọrọ valley? Valley bụ ndagwurugwu. Asị m gịnị? Valley bụ ndagwurugwu. Anyị nwee mountain. Mountain bụ gịnị? Enu ugwu, ma ịkpọọ ya ugwu. Ịkpọ ihe enu ugwu, ịkpọọ ya ugwu. Asị m gịnị? Ugwu. Anyị nwee river. Gịnị ka ndị Igbo kpọrọ river? Osimiri. Ụfọdụ kpọrọ ya osimiri. Ọ dị ka ndị si asụ. Igbo na-asụ n'onu n'onu. Earth. Kedu ihe Igbo kpọrọ earth? Ụwa. Igbo kpọrọ earth ụwa. Anyị nwekwara sun, anwụ. Anyị nwere sun, anwụ. Anyị nwere kpakpando, stars, stars of heaven, ka ndị Igbo kpọrọ kpakpando. Ọzọ dị ka ibu na anyị nwere wave. Anyị nwere wave. Igbo kpọrọ wave ebili mmiri. Asị m gịnị? Igbo kpọrọ wave ebili mmiri. Anyị nwere lightning. Lightning, Igbo kpọrọ lightning amụma mmiri. Asị m gịnị? Lightning bụ amụma mmiri. Anyị nwee moon. Igbo kpọrọ moon ọnwa. Ọnwa.